Igbo ndị ọma nwe mmadụ ndị ọ ga-adịrị mma ana m asị unu olee otu unu dị udo dịrị unu mana mgbe anyị na-enye ekele nye Olisa bi n'igwe onye mere ka ndụ dịrị anyị ruo n'izu ụka nka o chekwara anyị n'izu ụka nke gara aga wee ruo na nka anyị na-asị ya obi n'igwe nara ekele na n'otuto maka na onwe ihe anyị ga-eme n'onwe anyị wee na-asị Igbo ndị ọma na-anọnyere anyị kwa izu ụka na nnukwu mmemme anyị bụ ụtụtụ ọma n'isi mbido TV na-asị unu ọ dịrị unu na mma onye biri ihe ọma mere mbịa mekwara ndị ọzọ ka emekwara unu ya mekwara m mana nke ọjọọ agaghị emere anyị ọ gaghị ahụ anyị anya n'omume nke ụbọchị nke taata ana m aga n'ihu na-esi unu udo dịrị unu ya gaziere unu ga-eji ngwụcha izu ụka nweta ọtụtụ ihe unu na-achọ kemgbe na-erubeghị unu aka mana n'izu ụka unu ga-enwetacha ya ezinụlọ unu ga-adị n'udo niile ga-adị na mma abụ m nwanne unu nwaanyị Chinyere Ogbonna ebuola m oche m na-egwu ige bara asị unu bụrụkwanụ nke unu nọ ka anyị gbapụ ya ọsọ na nnukwu mmemme anyị maka anyị si anọ kwa ngwụcha izu ụka isi unu kedu ka unu si gbagharịa kedu ka eke si nye anwụ ndị na-azụ ahịa ndị na-arụ ọrụ kedu ka o si gaa mana ihe nnukwu mmemme bụ ngwụcha izu ụka na-eme n'ime ndụ ezinụlọ na onye ọbụla mana ka anyị ga-esi kwuo n'ụbọchị nke taata naanị m agaghị ekwucha ihe n'ọnụ ya maka ọ na-awụ ọha siere ofu onye anaghị erichakwa mana ofu onye siere ọha ya megide ya richa ọnụ maka anyị si anọ mgbe ọbụla anyị bịara ọ ga-enwe ihe dị iche pụrụ iche anyị ga-amụta nụta ma hụtakwa ka mpaghara dị iche iche si eme n'ime obodo ha ụbọchị nke taata o nwere ndị pụrụ iche mana ha ga-anọkọ mana aga m na-akpọpụta ha n'otu otu onye nke mbụ m na-ege anọ tinye ọnụ ma ka o si eme ngwụcha izu ụka bụ nwanne nwoke bụ Chinedu mana aga m achọ ka o ji anụ ya kọwaa aha ya ọfụma gwakwara unu ebe o si wee kene ndị Igbo nwanne m nwoke biko kene Igbo niile na-ekiri anyị. Igbo niile mma mmanụ afọ m bụ Chinedu Cletus Isiogo nwaafọ Ebonyi steeti. Kedu kpọmkwem ebe isi na Ebonyi steeti? Okay, abụ m onye Izii local gọọmenti nke nọ n'ime Ebonyi. Ọ ga-amasị anyị ka ikene ndị Izii dịka ha si were asụsụ ha ji wee mara ha wee kene ha. Okay, anyị na-ekene unu deje onye na-aza azakwana gịnị ndenugwu n'umeru ego ka esi ekwu ya maka na anyị niile bụ Igbo ọkwa mba na-ebe gị na-achị n'olu ndị na-amabeghị ka amara n'ụbọchị nke taata ọ dị mma maka ndị wu ndị Izii dịka isi kpọọ ya n'ebe a gasị eziokwu ihe a bụ nwanne anyị nwoke ugbu a ahụ masị nwanne nwoke bụ Chinedu ka anyị lọghachiri azụ na ịṅụrụ mmiri oyi ahụ kedu ka isi eme ngwụcha izu ụka gị ịkpọta anyị ka isi eme ngwụcha izu ụka ka m mara ma ị na-ezukwere ya bụ ike iji ya na-agbagharị okene ọha na eze ka mara ihe a na-atọkarịsị gị ụtọ ị na-eme na ngwụcha izu ụka egwu anyị. Izu ụka ahụ ihe na-atọkarịrị m n'egwu izu ụka ahụ na aga m agba bọọlụ mbọsị ụka ahụ aga m atụ wọtụ ihe egwu dị iche iche ihe egwuregwu ahụ aga m emechi ụmụ ihe ndị ọzọ o nwere nke anyị na-akpọ ogbochi na be anyị na-emesi ya n'izu ụka ahụ o rukwene na ngwụcha izu ụka ahụ o rukwene mbọsị ga-abụ mbọsị ụka n'ime izu ahụ anyị ga-aga chọọchị kpee ekpere ma latakwa. Nne ị ga-eji aka gị kọwara ọha na eze na-ekiri anyị aha gị onye Igbo ihe ị na-emepụta iji bụrụ gịnị odogwu nwaanyị. Igbo ndị ọma ndị nwe m ana m ekele unu. Aha m bụ Tesi Michael abụ m onye Abia steeti mana agara m ije dị na Delta. ịgbara ije gafee mmiri nwanne m nwaanyị ebe a ka Chukwu si m n'ebe ị ga-anọ gịnị ka m ga-emekwa tupu anyị gaa n'ihu dịka isi Abịa gaa Delta kpọmkwem ebe ole ka ịwụ na-abịa na kpọmkwem ebe ole ka ị nọ na Delta ịgwacha ya ịbịa kene n'asụsụ abụọ ha dịka isi mara ha maka ọ na-abụ onye dị eruru abụọ ọ ga-eme gịnị ọ ga-egburu ya. ka ndị ebe anyị si ekene na ndị Abịa ka ebe alụ gị n'ebe alụ m mụ onye Abia steeti nwa afọ Ngwa
n'isi ala Ngwa. Ebe a ka m si wee pụta o. n'ime isi ala Ngwa, kedu kpọmkwem maka na o nwere isi ala Ngwa buru ibu, kedu kpọmkwem ebe isi ka ọ ga-abụ ndị a na-ele anyị bụ asị eziokwu ya nwanne m nwaanyị? Mma wụ onye Ụmụode Nsuli, ode jinjinji. Ugbu a ka ị gara Onye ji wee mara anyị o. ị ga-ekene ọha na eze dịka ndị Ụmụode Nsuli ji ekene, ịbịakwa kene dịka ndị ebe alụ gị si ekene, ka o wee gịnị eme nwata ka emere ibe ya obi adị ya mma. Ịbịa ka ndị ebe anyị si ekene, anyị na-ekwe ndewonu, na-atụkwa mma nna-awụ nna nwafọ m. Mana ebe m lụrụ di nke a na-akpọ Obolukwu n'ime Delta steeti, Anọcha local gọọmenti, ka ndị ebe si di ha si ekene ha na-atụ ojiogwu no. Mana o nwere ekene a na-ekene na ọnụ mara ghọta ihe m na-ekwu, nke eji mara ndị okenye na ndị dị iche iche. O nwere ka a na-atụrụ ndị nkatagoro ahụ ọnya mama ọnya o. Odoziakụ, kedu ka ị si ahazi ngwụcha izuụka gị? Nwaanyị ibe m, nkwụsị izuụka bụ oge a na-eji akwado na-emedozi ezinụlọ ka ọ dị ụcha. Ọ tara ụkwa mee gịnị jaa ya bụ eze. Ugbu a anyị wee na kpọmkwem n'ozi ekene. Ụnụ mara kwa izuụka ihe awụ ihe akara aka a na-eme ikene ndị na-ebe ha nọ na-asị ha ya gaziere ha ọfụma. A ga-eji ohere a m ga-akpọpụta ụfọdụ ndị asị ka ekenere ha. Nwanne m nwoke mụ na ya nọkọrọ na nwanne m nwaanyị na-asị ka ekenere ya ndị dịka ezigbo di ya dị Oriakụ bụ Maazị Ibe Favor Odoziakụ gị ebe a na-asị gị ọ ga-adịrịrị gị na mma na ụmụ ya bụ Promise, Michael na Confidence. Odoziakụ bụ nne unu si unu, Odoziakụ tesisi unu, ọ ga-adịrị unu na mma. O nyere unu ngọzi pụrụ iche, otu a ka ọ ga-adị maka na onye ọbụla a gọziri agọzi enweghị ihe ga-ewepụ ya. Ọ na-ekelekwe ezinne ya bụ Madam Rose Ọfọ, otu aka ha na-ekene ụmụnne ya Chijioke, Nkiru, Ugochukwu na Akudo n'ofu ụgbọ nga nwa biko ka ekenere onye nke abụ onye na-enyere ya aka n'ekpere bụ ezigbo nna ya nna Rebeka. Ụmụnne ya ndị nwoke ndị nwaanyị dịka o si kene ha, na-asịkwa ndị ọgọ ya niile na ndị ikwu na ibe na ọ ga-adịrị unu na mma, na unu ga-ejide ka unu ji n'ihi na nke unu ji mee gịnị ọ dị mma. N'ịga n'iru, nwanne m nwoke Chinedu sikwa ka anyị kelee ezigbo Odoziakụ ya bụ Odoziakụ Philomena Nubie na ezigbo nne ya bụ Ụzọamaka Cletus. N'otu aka ka ọ na-ekele nwanne nwoke bụ Honorable Peter Ukpomazi na ezigbo nne ya bụ Cletus Eziogo. Ọ na-asị na ọ ga-adịrị unu na mma. Nwanne unu nwoke zipụta ya bụ ozi, ọ nọkwa ebe a na-asị unu udo dịrị unu. N'ịga n'iru ka m na-asịkwa otu aka ahụ ka ọfọ soro ibe ya rịa, na-asị ndị ezinụlọ Aneke biko unu kara obi na ncheta ọnwụ nwanne unu nwoke unu ji eyipụ akwa uju, na-asịkwa His Royal Highness Eze Hyacinth Ọhazulike kara obi na ọnwụ Odoziakụ nwunye ya bụ Chief Mrs. Elizabeth Ọhazulike bụ onye rapụrụ ụwa wee jebe a na-akwado ihe ịmụ anya abalị maka olili ya na nwanna sị kara obi na ndị niile nọ ebe dị iche iche ọtụtụ ihe mwute mere makara obi maka Chukwu mazụ ihe niile na ọ ga-eme ka ọ dị mma. Na-asị oge anyị bidoro mmemme a dịka anyị si eme, anyị kọwara maka ndị ọbịa kwuo ka esi eme mmemme ha na-eme kwa izuụka, na-eme ha ọbịa na-atọ ha bọrịbọrị. Anyị ga n'ihu kọwaa ndị ọbịa onye ha bụ, ebe ha si na ọtụtụ ihe ha na-emepụta, wee zipụtakwa ozi ekele anyị dịka o si adị. M na-asị biko ka Igbo niile na-ebe ha nọ biko unu na-abịa na-enye anyị nkwado pụrụ iche n'ụtụtụ m n'isi mbido telivishọn ebe anyị na unu nọ na-achụ gịnị ofu ihe ahụ, maka na ofu ala ji ka anyị niile na-achụrụ ehi. Unu bịa nye anyị nkwado, ị na-emepe ụlọ, ị na-agba ọfala, ị na-eme ncheta ọmụmụ gị, ị na-agba akwụkwọ, kedu ihe bụ ihe ị na-eme? Ihe ọbụla ọwụ bụ ihe Igbo, otu ọbụla o si dị, chọọ ka a mara ebe ị na-azụ ahịa, bịa kpọtụrụ anyị n'isi mbido TV. Anyị dị ka anwụrụ ọkụ, ozi ọbụla iziri anyị na-eri eluigwe aka.
ndị asị unu biko bịanụ ka anyị na unu gịnị nyụkọ mmamịrị ọnụ ka o wee gbaa ọfụfụ. Tupu m pịachie m ga-asị ka Odoziakụ kene ọhaneze ndị anyị na-anọkọ n'ụbọchị nke taata. ọhaneze ndị ọma, anyị na-asịkwa unu daalụ kunu ji wee nọnye na-ekiri ihe niile nke anyị na-agwa unu. Ekele dịrị unu niile. Mgbe ọzọ unu bịakwa ihe anyị ga-agwa unu. Ọ dị mma. Chineke mere anyị ebere. Ọ na ihe ọbụla nwere mbido na-eme gịnị ọgwụgwụ. Ekelela m ọhaneze ma ndị niile pịrị aka n'igwe n'ụlọ ọrụ a na-asị unu biko ma ndị niile ihe gbasara isi mmiri na-adị mma sọ ọ gaziere unu. Ka Chukwu dobe anyị dị ruo n'izu ụka ọzọ. Anyị na unu ga-anọkwa otu mgbe ahụ. Abụkwa m nwanne nwaanyị bụ Chinyere Mgbenna na-asị unu ka emesịanụ.